ndị nke m hụrụ n'anya, Igbo ndị ọma na-ege ntị, ka anyị na-agakwa n'iru. Biko, achọrọ m ka anyị lebakwa anya maka na ihe anyị nọ tata bụ ụlọ na nkebi ya, house and its apartment. Mgbidi ka bekee na-akpọ fence eji agbachi ụlọ. Anyị bịawe azụ ụlọ, back of the house, azụ ụlọ. Anyị bịawe ụzọ, ebe ọbụla ewere ụzọ, ihe a na-akpọ ya bụ entrance na bekee. Bekee na-akpọ ya entrance, ụzọ. Anyị bịawe okporo ụzọ ka bekee na-akpọ main road. Abịawe ahụ aja bụ wall ka bekee na-akpọ ya ahụ aja. Abịawe mgbọ ọnụ ụzọ ama, fence gate. Ọ bụ na mmadụ na-akụ ebe a si onye na-akụ na mgbọ ọnụ ụzọ ama, who is knocking on the fence gate. Mgbọ igwe, ana m etinye nke a ka ụmụaka anyị nwee ike ịghọta ọtụtụ ihe nke anyị na-eme. Ewere mgbọ igwe ka bekee na-akpọ iron door. Wee mgbọ osisi ka bekee na-akpọ wooden door. Achọrọ m ka ị cheta na anyị were mgbọ bụ blade, mgbọ bụ gịnị, door ka a na-akpọ ya. Asịzie mgbọ osisi, ịma na ị na-ekwu maka gịnị, wooden door. Asị mgbọ igwe, ịma na ị na-ekwuzi maka iron door. Achọrọ m ka ụmụaka anyị nwee ike itinye uche n'ihe anyị na-eme. Biko, anyị bịawe ụlọ akwụkwọ ka bekee na-akpọ school. Achọrọ m ka ụmụaka anyị tinye uche n'ihe anyị na-eme. Biko nụ, maka na ilu Igbo sịrị gịnị, na iberibe gbara afọ 40 na ọ bụrụla iberibe ya. A fool of 40 is a fool forever. Biko, achọrọ m ka uche anyị dị n'ihe anyị na-eme, ka ụmụaka anyị ghara ịda iberibe, ka ha nwee ike ịbụ ndị nnọchiteanya n'ọdịnihu. Ọ ga-abụ nwantịntị oge ọbụla na agbụrụ nke anyị, ọgbọ nke anyị agafee, eme gịnị, enwee ike ịgawa n'ihu n'ihe banyere asụsụ Igbo. Gbaa mbọ ka ịhụ na ị wetara akwụkwọ a, gotere ya ụmụaka gị ka ha nwee ike isonye n'ihe anyị na-eme. Udo dịrị unu.